mmadụ egbune onye bụ eze, egbune onye bụ eze na ọ bụ chesiri ebule eze. Ọ bụ nene Iya maka na Chugo ji na-enwe obi ugo nzu. Onye chi emere isi kwelu ugo na-etu ugo. ọ bụ ikorobịa Onye chi mere eze nọ na-abụ achị adịghị anụka na ọwa eme. dọnna Ọ bụ ọmadụ na-eme ja dọnna ikorobịa ọka na-anọ. ihe onye ga-abụ n'ụwa na ọ na-esi n'aka n'aka. Chineke wee itekwa obodo Akara aka onye na-edu mekana His Excellency Peter Ndubuisi Mba aka na-arụ ụzọ. na Chineke emega eze ọ na-eme uwe eze. Ọ bụ nene o jide Enugu steeti bugheri elu. Ojide obodo niile edoziwe, ojide Enugu niile edoziwe. Achị adịghị eje aja. Nọọsụ mụnanya ka na-achịrị ọkwa ịma mụnanya ka na-achịrị ya anyị. Ọ bụrụ na ị zụta ya n'ọkpa irie ya n'ọnụ, Ọ bụ nene ọ bụrụ na iri ha n'ọnụ ịtụkwa ene ya. Ọ bụ nene o biere ime obodo. Ọ bụ ebe ndị chichichi ga-abụ eze ga-abụ eze. A na-azọdụkwa n'eze azọ. Azọ ha eja. Azọwa eze zọwa eze zọcha eze chichi ga-abụ eze abụ n'eze. Madugo Ọ bụ chi na-eme ọ dọ n'ọwa. Ikorobịa ọka na-anọ. King of traditional. His Excellency Ayo ayo Peter Ndubuisi Mba nwaka na ogwugwu anyị eze. siri gị were gawa ọtụtụ Nwaka na kilometer. ogwugwu eze. Ọkwa nwa mụrụ n'ogbo. Na Nkanu Ya East. mere ejikwu okwu wee ji na ọchịchị kakwa mmadụ oyi o tere ya. Onye ọchịchị dọrọ ya ya bịa n'ọchịchị were ya n'ugwu Ejighị ike eme. Onye ọdụ na-akara aka pieta ekwe. asị mmadụ egbu na onye bụ eze, egbu na onye bụ eze na ọ bụ chesiri ebule eze. Chuka ebugo ugo nso. Asị na Chuka ebugo ugo nso, na Chuka emegbu ugo eze. Ebugo ugo Achị Na adịghị Chuka ebugo ugo nso, na Chuka emegbu ugo eze. Chuka ebugo ugo nso. Ọ bụ ya. Ketụrụ m na ya bụ na o mere ụzọ agba ka ọ bụrụ gọvanọ. Lewekenu ka Enugu du, Nwoke nwa na-eme wọnda. Enugu du ka obodo oyibo. Ọ na-eme wọnda. Ihe ọma bata n'ụba anyị. Ịhụkwara ihe nke ọ na-ekwu ka wee Maka na na-ekwu. mụnanya ka na-asịrị, Ọ na-arụ buru ibu. mụnanya ka na-asịrị. Ọ bụ okwu ọnụ, ọ bụ okwu ire. Na nke bụrụ na ya bụ eziokwu, na nke nụrụ na ntị na ọ bụ asị. Achị adịghị eje aja. Achị adịghị. Achị adịghị. Peter Mba na Enugu Masquul ebe niile. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọnachi Enugu ọgwụ ma. Mba na ịnachi Enugu ọmụma. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọ bụ nene. Ọnachi Enugu ọgwụ ma. Enugu atụrụ obodo oyibo. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọnachi Enugu ọgwụ ma. Ihe ntụkwa wee bata aba anyị. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọnachi Enugu ọgwụ ma. Ebe niile nwere mkpuke ewe mkpuke. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọnachi Enugu ọgwụ ma. Okporo ụzọ ebe niile. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọnachi Enugu ọgwụ ma. Ihe dị mma bịara n'ụba anyị o. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọnachi Enugu ọgwụ Mba ma. skuulu ebe niile. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na ana n'ije. Ọnachi Enugu ọgwụ ma. Ọ bụ ya. Gọvanọ Peter Mba bụ ebe original project master. Jenu presidential hotel ka ịfụka presidential hotel. Ọnachi Enugu A ga-agụ ole ghara ibe ha. Ọnachi Enugu Ewekenu n'Enugu niile ka ị na-afụ bọs terminal aka nri na eke eke. Ọ bụ nke dị n'Ogorigwe. Ọnachi Enugu ọgwụ ma. A ga-agụ ole ghara ibe ha. Ọnachi Enugu ọgwụ ma. Gọvanọ Peter gbachiri anyị gawa ogo. Ọnachi Enugu ọgwụ meji ma ọgbọ na Ekwu ana ebe. n'ije. Ọnachi Enugu ọgwụ ma. Tupu ya na ihe ezigbo onye ọchịchị. Ọbịachịwa anyị. Eke nke ahụ na mmadụ na ebere mgbe ọ chịrị ọ chịziri ahụ asatọ. Ọ ka bụ Enugu niile a na-ewu ka ọwa. Ikpekere Enugu Na na-eme. ewere ya na-eleta ka ị na-ahụ. Ayo ayo. Ihe ọ na-arụ n'Enugu ha. Ọ bụ agụta agụta agwa agwa. Wee zụkwara nnukwu ihe ọ na-arụ. Achị adịghị. Ụzọ ebe niile, ọkụ ebe niile, ihe ọma ebe niile, smart school ebe niile, ihe dị mma emewe n'Enugu be anyị. Ụzọ niile dị mmadụ ịdarị ma anyị na-agba eketa anyị Ngwa mechiri Congress ya Center. ọ bụrụ ọrụ eka Peter Mba. Congress Center wee dị ka obodo oyibo. Ayo. Ọ bụ ya, gidi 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 Ye ha ye ha ye ha. gidi gidi. Ihe dị mma dị mma. Onye chiri ihe dị mma dị ka ha. Ọnachi Enugu
esi ejenu nka n'ogu esi oke wa na ahụrụ oke wa gwọrọ ha niile oke wa gwọrọ eluigwe niile o doziwe obodo abụkewe bukewe aba Peter Manasiri ndị were gawa n'ọchịchị kakwa mma na onye o dore ya a na-ebuga na nkịtị ọ bụ ka isi na okorobịa ọkụ na anụ jee were ya aka nke ọdụ were ya natawa Enugu ịnọrọ ya were ya ihe niile akasị bekee baba ihe a na-akọsikwe n'anyị ọ na-awadọbụ ure n'ebe niile gosi ebe n'ụwa nawa Nsụka nawa Kogi dọbụ ure eka dị na eke ọnụ kwuru ndị ekwu ekwe mma a sị m na ọnụ kwuru ndị ekwu ekwe mma onye na-akpọrọ ndụ ọ bụ Peter ọ bụ Peter maka na okwukwe ese ọkwa nwoke o si eje ị na-edujiwe Enugu mma